are not willing to come out and defend your country, very soon when you are traveling, they will tell you that you are a scammer. As Nigerians, now they are being known as the worldwide scammers in the world. So please, if you are a youth, make sure that you stand against this thing that is going on, because we don't want the nations to start tagging us that Ghanaians are scammers, Ghanaians are kidnappers. Please, that is not what we want. So the youth, I'm telling you guys to come out. We are not here to fight, but we are here to tell them that we don't want any Igbo kingdom in Ghana here. Thank you. Get your bad luck, Nigeria. Nigeria will get your bad luck. Stop kidnapping. Stop human trafficking. Stop stealing. Stop armed robbery. We are sick and tired of Nigerians in Ghana. This is a peaceful war. It's not a demonstration. But this message goes to every Nigerian and to our immigration officers at the borders. If you allow the Nigerians into the country, what are they coming to do? We know we are all equal. What is the purpose of Nigerians every president they come into Ghana? What are they coming here to do? Then they are killing us. That will come, you and I. Our children cannot go out and buy something and come back. You cannot go night and go and buy your Indomie. You and I cannot close work at night and come home peacefully. Look at what they did to our mother in Nigeria High Commission. Ghana High Commission in Nigeria. High Commission in Nigeria. They kill her from his car. They kill her. Why Nigerians? Are you the only people in Ghana? Are you the only people in the world? China is chasing Nigeria. South Africa is chasing Nigeria. Uganda is chasing Nigeria. Why Nigerians? Especially the Igbos and the so-called Igbo king. This is a message to him. He should be very, very vigilant. Not to even call himself a king in this land again. Thank you. Nobody should try doing Yam Festival in Ghana. No Igbo man should try it. Let's give him the forewarning of even the rest of the Igbo who will stay in Ghana after he is gone. This man must leave Ghana. I am not the Minister of Foreign Affairs. I am not the Minister for Interior. I am not the Minister for sacking him or national security. But this man cannot be contained in Ghana. This man has insulted we Ghanaians, has disgraced we Ghanaians, has attacked our integrity, has attacked us directly. Yeah. We are not going to sit down and watch. He has started it, we will finish it. He has started it, we will finish it. We will finish it. Ghanaian people, this is very dark man and his team. They just drilled a borehole in a Dibili in Karaga district in Tamale. I've been searching news outlets, big bloggers in Ghana, if any of them will carry this news. I'm yet to see it. The only news I'm seeing in Ghana about Nigerians is the Igbo people trying to install a king, trying to have Igbo kingdom in Ghana. Very dark man is a Nigerian. Him and his team did not say, we are Nigerians, we're not Ghanaians. They were moved from the suffering of the villagers of Dibili. They decided to drill this borehole for them to have the basic things of life. News like this should be celebrated. All you Ghanaians, all big bloggers in Ghana, and all your TV and radio stations, you should be celebrating Very Dark Man for the next 365 days. If this was to be a negative news by a Nigerian, I'm sure all your bloggers, all the TV and radio stations in Ghana will carry the news. But news like this to help humanity, we will not hear it from you people. Expressions in the Ghana. Ụfọdụ ụmụnna anyị na-ekwu eji kpọọ anyị asị ehetiri anyị all over the world esobekwu ya na anyị dịka S-bit mana ọ bụrụ nke na-ehetiri anyị mmadụ ekwesịrị ịdị ka ọnụ akọrọ ya mmadụ ekwesịrị ka ọ dị ka ọnụ akọrọ ya onye ajụrụ ajụ ada ajụ onwe ya onye asị ya na-abịa ya agwara ya ajụ okwu asị gị na-abịa gị agwara gị ajụ okwu eziokwu anyị gwara onwe anyị eme ka anyị si n'oru pụta anyị bụ ụmụ Igbo nọ n'oru nke bụ eziokwu anyị nọ n'oru ife ụmụazị be anyị na-eme adịghị ọkụkọ
emechakwa akpọchakwa Naijiria bịa n'ikpeazụ akpọnyekwa ndị Igbo, akpọ Naijiria bịa n'ikpeazụ akpọnye ndị Igbo. Ọ dị horrible. Biko ife gbasara New Yam Festival a anyị agba mbọ kachagodi ya o nwere mgbe nchọ ka m kwuo ya. Ị na-ekwu ụfọdụ amamọ ndị echiri chief na ndị echigasịrị nke echiri ha nze na ọzọ na Ghana bụ ndị na-asị na mmemme apology maka ikwu na nwanne ya nwoke na cause nuisance. Ịnegori ka o si akarị onwe ya, ifu ka o si ebu onwe ya. Emecha mfụ vidiyo ji sị na ọ gọrọ ọgọ na Ghana. Ịgọzi ọgọ na Ghana ị na-ekwu na ihe esu ma dia media team mbịara ada weze n'obodo onye ọzọ ọgọ ka ịgọ. Otu mmadụ si ebu onwe ya, enwe body language, enwe eye language, all trances. Ife niile aka na-enweghị iwe na efe ha na boil na-abịa na boiling point. Ụfọdụ asị m na the topic ada go down, na-ekwu ya ka ọ ka na-aga on, protest ka dị on. Onye ajụrụ ajụ ada ajụ onwe ya, onye agwara ya na-abịa ya agwara ya ajụ okwu. Biko uche anyị adị ya, anyị emechukwa onwe anyị afa. N'ezi ife ha na-agụzi ka esi reject Nigerians all over the world, ka ha na-agụ ife niile ha na-agụ gị ta emechakwa ndị be anyị ka ha na-akpọ n'ikpeazụ. Abịazie efu ndị aka ha dị ọcha na-ata afụfụ maka ife enwere isi ka eri ji nke a na nke ọzọ. We have a whole lot to settle na be nna unu nataba ka anyị dozie ebe a na-esi n'ụlọ mara mma wee pụọ n'ama. Ife niile ha na-eme ka si echi eze chi onowu outside, enwere reflection, onwere uru mfụrụ na-eweta na n'ala Igbo ma ọ bụrụgodo ofu, not even one. Ọ na o nwere gwa m ekwena m na onye ndu ndị Igbo ka e kwesịrị inwe nwezi ofu eze n'ala Igbo. Si kwụsị na-akpọ eze ndị Igbo a. E kwesịrị inwe ofu eze nwezi onye ndu ka enwe kedu onye na-akọ ka anyị dịtụ coordinated, ka anyị chịkọtata onwe anyị ọnụ na ya agbasasịka. Asị nke nwetakwa nke adụ ụlọ ọdụ nwaanyị na-amanye okwu ọnụ onye nwe ntị ọnụ. Onye sịsịkwa na ọ na-eme sọrị anụ, onye ọdọ na-eme sọrị anụ ya afụkwa ife asọrị ya. Aha m brother Paul Chigbo, zisa na ihe onyonyo a ka emesịa.